mmanya atọgbuo onwe ya. Ndị be anyị nwekwara ike ọ bụrụ na ị na-emepụta ụmụ mmanya ma ọ juice, ụmụ mmanya nwere ike na-akpa nkata a na-aṅụta obere ka nkata anyị na-adaba. Ị nwere ike wetara anyị ka anyị dowe ebe a wee gbasara gị ka ndị mmadụ mata maka ihe ị na-emepụta. O nwekwara ike ọ bụrụ na ị na-emepụta ụmụ ihe a na-eji etinyere ndụ aka n'ezinụlọ. Gwa anyị maka ya, weta ya ebe a ka anyị mee ka ndị mmadụ ezinụlọ niile nọ na gburugburu Naịjirịa wee mata maka ya, wee na-edowe ya be ha, na-ewere na-enyere ndụ aka. Akwa ịghọtara, eji m aka na unu ga-akpọtụrụ anyị. Ọ bụrụ na ị na-eche otu ị ga-esi kpọtara anyị ka ha abụghị nsogbu, gaa na www.isimbido.tv. Ịchọkwanụ soshal midia anyị nọkwa ya. Gaa na isimbido.tv na Facebook, @isimbidotv na Twitter makwa na Instagram. Ịkpọtụrụ anyị, obi ga-adị anyị mma ịza gị. Ka anyị na-agakwanụ n'iru, n'ihe a bụ ihe na-eme n'obodo na Isimbido TV. Afa m ka bụkwa Grace Esen, ọmụ na unu nọ. Ọ bụrụ na ị na-abata kịta, buru oche nọrọ alị ka anyị jiri okwu anyị na-aga n'ihu. Ka ihe anyị na-ekwu maka ya, anyị na-ajụ na-asị ka ihe mere ụmụ nwaanyị nke kacha nke ndị nne ha pụta ha si n'ime obi ha, obi agaghị adị m mmata maka ihe di ha mere maọbụ ihe ụmụaka mere maọbụ ihe ndị ọgọ na-eme. Apụtasị nhụla taa, iwe ga-ewekọta m wee ruo m izuụka abụọ, izuụka atọ, ọnwa abụọ, ọnwa isii. Ndị nne, ọkwa unu ka m na-agwa taa o, anyị achọghọ agwa dị otu a. Ihe anyị na-ele anya kịta bụ ka ihe nwere ike ime ka anyị gbanwee omume a, maka omume a wee ihe jọgburu onwe ya. Enwere otu m si chọkụnụ na-ele ha anya. Akwa ịma na onye nọkọtasị obi agaghị ajọ m njọ, na-ele ihe niile mmadụ niile na-eme m, obi ga na-ajọ m njọ. Akwa ịma na ịnọrọ ebe ahụ gị ka ọ ga-akakwa njọ, maka onye nke ị na-ele ga na-agakwara onwe ya obi na-adị ya ma na-enwe obi aṅụrị, gị wa nọrọ iwe na-ewegbu gị. Akwa ịhụrụ na ọ gịwa ị na-emegide onwe gị. Onye ọbụla ga-akpachapụ anya na ihe na-eme ugbu a, maka ọrịa karịziri akarị. Ụfọdụ ihe na-eme n'obodo anaghị eje ntị anụ ha. Ị ga-ekpebi n'ime obi gị sị, site taa gaa n'iru, obi ga-adị m mma, aga m enwe obi aṅụrị. Ihe ọbụla sọrọ onye ọbụla mee m, ihe ọbụla sọrọ di m mee, ihe ọbụla sọrọ ụmụ m na-eme, aga m enwe obi aṅụrị. Ka otu ga-esi mee ya ka ọ daba, ngwa cherenụ, aga m enye gị, aga m atụpụnye gị azụ, gwago ụmụ obere ihe ị ga na-eme ka ị na-enwe obi aṅụrị, ọgwụgodi na onye ọbụla na-emejọ gị. Nke mbụ, ị ga-echeta n'ebe ọbụla ị nọ na ya taa, enwere onye na-eche na-asị Chukwu na biko ka m rutakwa n'ebe ahụ. Ị ga-agụ ihe niile nna Chukwu mere gị wee sị Chukwu na ekele dịrị gị, ọgwụgodi na ihe ahụ erubeghị otu si wee chọọ. Ụfọdụ ga na-asị alụbeghị m di, obi agaghị adị m mma tupu m lụọ di, obi adịzie m mma. Chetakwa na enwe ndị ka nọ ha mabedi aka nri, ha mabedi aka ekpe, ha enwebodo onye na-ajụ ha na-ekekwanụ maka ha ọfa. Ijisi ike lụọ di, obi aṅụrị eme gị ụbọchị gbara akwụkwọ. Ịbatazie ebe di gị, iwe ewewa gị sị ịchọrọ nwa. Chetakwa na enwekwara ndị nọ afọ iri na ise ha ka na-achọ nwa. Mgbe ị rutara ebe ahụ, ịṅụrịa, ikele Chukwu na-enye gị ofu nwa, isi ọwa otu a ka iji ilekọta nwa na-adị, ana m arahụ ụra, ana m enwe oge mee ihe m chọrọ ime. Chetakwa na enwe ndị ka na-achọ nwa. Ụfọdụ nweta ofu nwa, ha sị ụmụ ha erubeghị abụọ, erubeghị ise, mgbe o ruru ise, obi adị m mma. Chetakwa na enwere ndị ka na-achọ. Enwere ike ebe ị nọ, ihe ị were wu ụgbọala, ise na ihe ị na-achọ wu ụgbọelu, ụgbọala ahụ ezubere gị. Nne chetakwa na enwekwara ndị na-enwekwanụ nke ọ dịrị ha, enweghị ụdị nke enwe ha na-eji ụkwụ aga ebe niile a na-aga. Onye ọwụla ebe ọwụla onye ọwụla na onye ọbụla ga-achọtarịrị ihe ọ ga-asị Chineke ekele dịrị gị, tinyetuwe obi ọma
were nke ahụ iji jidesie ya ike tupu nke ọzọ a na-abịa. Ọ ya bụ nke mbụ. Nwee obi aṅụrị n'ebe ị nọ, maka ebe ahụ ị nọ enwere ndị na-achọ ya achọ. Nke abụọ, onye necha ihe niile na-eme n'obodo, sọsọ akwa ka a ga na-ebe. Bet onye ọbụla ga-achọpụta otu ihe ọ ga-eji wee chịa ọchị. Ihe ahụ dị gị na-eme iwe a na-ewegbu gị, ị nwere ike ịpụta ịchụpụ ya n'ọchị. Ebe ahụ ọ na-eme ọbịa ọtụsa ị na-iwere ya iwe a na-ewe gị. Mgbe ọzọ ị ga-ewere ya, kama iwe chigodo ọchị, chụpụ ya n'ọchị, si nwoke amakwa n'ihe ọ na-eme, iwere ya gaa dowe ebe o kwesịrị ịdị. Nke ahụ aga, ụbọchị a na-aga, ihe na-adị mma n'obodo na-adị mma n'ezinụlọ gị. Nke ọzọ m chọkwara ikwuwo, onye ọbụla ga-akawa arụ, nwee obi mgbaghara. Nke kacha nke ụmụ nwanyị, anyị na-ebu ihe n'obi nnukwu. Onye mejọọ gị, agakwala gafanye ya ofu ebe sị, aga m echeta ihe onye a mere m, oga m echeta, enweghị m ike ichefu. Onwe gị ka ị na-emerụ ahụ. Di gị mejọọ gị, ụmụ gị mejọọ gị, nwanne di gị ahụ na-anaghị agara gị ozi n'ụlọ, hapụ, gbaghara. Maka ụwa a, onye ọbụla mmadụ ga-emejọ gị, ma emejọọ gị n'ụlọ, emejọọ gị n'ama, ma onye ịma ma onye na-amahụ, onye ọbụla na-emejọ mmadụ ibe ya. Kama iburu ya n'obi, onwe gị ka ị na-emerụ ahụ. Anyị ga-ejisi ike nwee obi mgbaghara. Gbaghara ndị gị na ha bi, gbaghara ndị na-agara gị ozi n'ụlọ, gbaghara ụmụ gị, gbaghara di gị, ka obi gị wee dị larịị, inwe ike ịrahụ ụra. Udo adị n'ezinụlọ gị, udo adị na-apụta, obi adịghị mma, ọchị awa gị n'ihu. Ihe ọzọ m chọrọ ka ndị nne na-eme wụ ịnọkọta, ịchọta otu ihe ị ga-eme ka ime onwe gị obi ụtọ. Ka ihe m na-ekwu maka ya, onye ọbụla nwere ihe na-eme, o mee ya, obi adị ya mma. Ụfọdụ owu ha bịa, ha gaa na salon, gaa dozie isi, ma ọ dozie mbọ aka ha, ma ọ mee ihe ndị bekee na-akpọ makeup, obi adị ha mma. Ka ha ji na-ekwu otu a, enwere nwoke na-akọ akụkọ sị, n'oge ọbụla ọ lekọtara nwunye ya, hụ na iwe ewewele nwunye ya na-ebuzi ihu n'ụlọ, ma ịhụ na asị ya mee, onye ya ego si ya, nne kezikwa oge idoziri isi gị, o tegokwa idoziri isi gị, o were ego a gaa dozie isi gị. Oge ọbụla nwunye ya gara dozie isi na-alọta, ihu awa ya ọchị, obi adị nwoke mma. Nwoke asị mbọsị ahụ ọ ga-eri ezigbo ihe n'ụlọ ya, mbọsị ahụ onye ọbụla udo ga-adịbe ya. Echekwala ka mmadụ mere gị, maka ọwụ mmadụ niile na-amacha na ha ga-emere m nwaanyị ihe dị otu ahụ. Ị ga-eji aka gị mere ya onwe gị. Ọ bụrụ na ọwụ ime mbọ gị, ga wee mechaa ya, ịlọta obi adịghị mma, ka kene ga-anọrọ ala ka emee gị mbọ gị. Ọ bụrụ na ọwụ igotere onwe gị efe ọhụrụ, ogodi sọsọ skaf, gaa gotere ya onwe gị ka o mee gị obi ụtọ. O nwee ka ụfọdụ ọwụrụ jos ịga nnọọ ebe a na-akpọ spa, ịga nọrọ anị, dinere ala, emee gị mezie gị arụ, wepụcha gị ihe niile na-akpa gị stres ibu, wepụcha gị, ịnọta inweta onwe gị, obi adịghị mma. Ọ gịwa ga-achọpụta ihe ga-eme ime ya. Ọgwụkwa na ọ ga-awụ oke ihe, obere ihe ị ga-eme imere ya onwe gị, obi adịghị mma. Ị ga-achọpụta ya, ị ga-ejisi ike, ọ wụrụ ihe ị ga na-eme. Ọ bụrụ ofu oge n'ime izu ụka, ime. Ọ bụrụ ofu oge n'ime ọnwa, ị gaa mee ya, ị ga-ahụ na obi ga-adị gị mma, ị ga-ahụ na udo ga-adị n'ezinụlọ gị. E nwekwara ihe ọzọ m na-achọkwa ka unu bụ ndị nne mee. Unu na-ahụ na-enwekarị ọgbakọ ụmụ nwaanyị, ọgbakọ ndị nne. Ụfọdụ na-awụ n'ụlọ ụka, ụfọdụ na-awụ asosieshọn, mebi ebe unu bi, ma ọkwanụ ndị obodo unu a na-ejikọta. Ụmụ nwaanyị na-achọ ijikọ onwe ha. Ihe ndị ahụ dị mkpa o. Ka ihe m ji na-ekwu, ụmụ njikọ a ụmụ nwaanyị na-ejikọ onwe ha, ma nke a na-eme, a na-aga mgbakọ, ma nke a na-emekwa, a na-ejikọ onwe anyị online, ka a na-akpọ forum, women forum, mom forum. Ị ga-ejisi ike chọta ofu banye. Asịkwa m unu gị unu ga-akọwa ashịrị mbakwa. Ị ga-asoro ụmụ nwaanyị ibe gị, ị ga-anụ akụkọ ihe na-eme.
ịnụcha akụkọ ụmụ nwaanyị ibe gị ga-abata si Chukwu na-ekele dịrị gị nke m kakwa mma asị m gị ga-achọwa ndị ọnọdụ gị ka nke ha ma ihe m na-achọ isiwo ihe ahụ iche jọgburu onwe ya mmadụ na-emebe gị ị ga-anụ nke onye ọzọ ị ga-ahụ na nke gị adịghị njọ mgbe ụfọdụ ọ na-adịkwanụ mma ịnọ n'ọgbakọ a maka na ọgbakọ a mmadụ nwere ike nye gị ndụmọdụ gabara gị uru mmadụ nwere ike tụba okwu gabara gị uru mmadụ nwere ike kọọ akụkọ onye ọzọ nke gị wa ga-anụ obulie mmụọ gị enweghị ofu onye sọsị ya na-eso isoro ndị ọzọ ọ dịrị gị mfe so ya bụ ihe niile m kọrọ wee ihe ụmụ nwaanyị ga na-eme ka ha na-etinyere onwe ha obiọma ma ndị ọzọ na-emegodo ihe na-ajọ gị njọ ọ gaghị ewuta gị ihe ọzọ bụ ihe dị mkpa m chọrọ ka ụmụ nwaanyị na-eme ka obi na-adị anyị mma bụ onye ọbụla ga-amụ ka esi akọsara Chukwu na mkpa onye bukọrọcha ya n'obi ọ na-anyịgbu mmadụ anọkọta ihe niile a na-emebe gị chere nwa mgbe oge ekpere gị ruo asịkwa m ekpere ezinụlọ o asị m ekpere gị wabụ nwaanyị gị wabụ nne gaa nọrọ anị kpụsa ikpere gị n'ala kọsara Chukwu ihe na-akpa gị enwe ka ọ bụrụ omume di gị omebi di gị anaghị elekọta gị anya ka o kwesịrị kọsara ya Chukwu enwe ka o nwere ihe ụmụ gị na-eme nke na-eme gị obi ọjọọ kama iburu ya n'obi kọsara ya Chukwu enwe ka ọ bụrụ ihe ndị mmadụ na-emegasị gị enwe ka ọ bụrụ ndị ọgọ gị enwe ka ọ bụrụ ndị agbata obi gị enwe ka ọ bụrụ ndị gị na ha na-arụkọ enwe ka ọ bụrụ ndị gị na ha na-azụ afịa kama ibu ya n'obi ọ na-anyịgbu gị kọsara ya Chukwu maka na ihe ọbụla kọsara Chukwu akwa ịma ihe ụzọ a ga-esi eme ya na-apụta ịkọsakwara ya Chukwu ịhapụrụ ya Chukwu ọ nwụghị ịkọsachara ya iburukwu ya pụta ịchọkwa onye na-ebusi iwe maka na ya achọghị na-ahụ ịpụta n'ụzọ na-ahụ ụmụ nwaanyị iwe na-ewe anyị achọghị ịpụta n'ụlọ ọrụ a na-ahụ ụmụ nwaanyị iwe na-ewe anyị achọghị ịpụta ma ọ na ụgbọala ebe a na-agbakọ ụgbọala ọnụ mebi public transport asịtụ nwaanyị biko ka m nọrọ ọdụ iwe a na-ewe nwaanyị ọ gaghachi imove ka ha na-akpụ ya n'ala Igbo ka mmadụ ibe ya nọrọ ọdụ ọwa oke iwe a ihe mmadụ na-eme gị n'ụlọ gị abịa eburu ya pụta n'ama anyị achọghị na-ahụ ya anyị chọrọ ịhụ ụmụ nwaanyị obi dị mma anyị chọrọ ịhụ ụmụ nwaanyị bụ ha pụta onye jụọ ha ajụjụ ha asa were obiọma ị na-ere ahịa ị were obiọma na-ere ahịa ị na-aga n'ụzọ ọchị anọrọ gị n'ihu imeghe ebe ị na-azụ ahịa ma ebe ị na ụlọ ọrụ gị ọchị anọrọ gị n'ihu ọha ị chọrọ ị na-ahụ ya chọghị iwe ama m na okwu a m na-ekwu na ọ na-adaba ama m na elewacha onye ọbụla nwere ihe ọ ga-asị ihe nke nwaanyị a na-ekwu taa ọ dịkwanụ mfe ime